Aburu ni were oyibo si Junior, can you recite the letters of English alphabet? Ogo ya, orapia ka ofe. Mana otu onye ahịa gwara okwu ahụ si ya gụpụtara gị mkpụrụ edemede Igbo. Ọ ga na-ele gị ka oke amara isi n'ala. Ebe o si ewute mbụ na ndị dị otu a ka mama ha ga na-eto ha. A na-eto ha oyibo ka eji eto ha na-asa my child is very brilliant. Nwa gị dị brilliant bụ maka na ọ ma oyibo asụ. Ya dokwa gị anya otu a na ọ maghị ihe gbasara Igbo. Nwa gị bụ iti. Ọ bụ iti mpụta aka bụrụ iti komkom bụrụ iti bọrọ. Eji m aka na o doro gị anya. Ọtụtụ ihe ndị nne na nna na-eme adịghị enwecha isi oge ụfọdụ. Nwa gị mara ka esi asụ Igbo ọ pụtaghị na nwa gị agaghị ama ka esi asụ Bekee. Ọ ga-abụ ezi ihe na nwa ama ka esi asụ asụsụ Igbo ma makwara asụsụ Bekee nwa asụ. Mana ihe na-achọ eso bụ nke ọ na-agba alọta n'obodo abịa mewa ha. He can hear but he cannot speak. Ihe onwe gị ọ na-emekwa gị n'oge ị na-ekwu okwu izu kọrọ ụfọdụ. Pụtawa dị n'ezi n'ụmụ amadi na-echu olu.